Facebook a ga-abụ the next generational problem a ga-enwe n'ala Igbo. Nya ifuru etu esi abụ ọ bụrụ na abata na ngwuru asị na ndị a nwe foundational problem. Facebook ga-abụ the next foundational problem ndị mmadụ ga-enwebe n'ala Igbo. Ngwa ka nke ọlụ gị. Onye ya na nwanne ya kwugharịrị ọnụ n'ihu akwụkwọ a, o ruo n'abalị olibi ya amoosu. Ọ bụrụ na ịma ọtụtụ ndị mmadụ ewego maka ife ihu akwụkwọ a wee jee baa n'otu amoosu dị iche iche ka o wee bụrụ ha na-ekwu, ka ọ bụrụ ha nọ n'elu, ka ọ ghara iwu na onye dị etu a karịrị ya, ka ọ karịchaa mmadụ niile. Mmadụ kwuo okwu n'ihu akwụkwọ, iche nọ gị ka a na-ekwu maka ya, echi niile ma ọ bụ n'abalị ahụ ibinie jeberu ya aja ije, ma ọ bụ abalị ilibi ya amoosu. Mmadụ dee ife na comment section Igbo eji ezisa ozi, ofu onye si ebe o si bịa fụ kọmentị ahụ, ya ife ahụ onye ahụ delu, ochie na ọnya ka a na-ekwu maka ya, maka na ekwuru okwu si na onye mmehie na-agba ọsọ mgbe onweghị ife na-achụ ya. Ofu ife mmadụ onye ọmaghị onye ọwụ delu na comment section Igbo eji ezisa ozi, ochie ga na ọnya ka a na-ekwu okwu, obinie ejebere onye ahụ ọzọ, obinie ejebere onye ahụ aja ije, o jepụ ha abalị olibi ya amoosu. Mmadụ ibe ga postuo ife, iche nọ ngị nwa ka onye ahụ na-ekwu maka ya. Enwekwara ike onye ahụ amaghị onye ewu, mana iche na ngụ ka a na-ekwu maka ya, ijebere onye ahụ aja ije ma ọwa abalị ilibi ya amoosu. Ọ bụrụ na nwanne gị ka enweta views, obi agbago njọ, abalị ilibi ya amoosu ma ọ bụ ijebere ya ije. Nya ọmabụzi sọsọ nke idejelu ndị Facebook ozi ọjọọ maka peji ya, ka ndị Facebook nwee ike kuchie peji ya bụzi sọsọ nke ahụ. O ibido jebere ya aja ije, ijepụghị abalị ilibi ya amoosu. Nwanne gị aka gị na-eto n'ọnụ ọgụgụ ndị na-esi ya, obi agbago njọ, abalị ijebere ya ije ọjọọ, ijepụghị ilie ya amoosu. Nwanne gị mee ife ejije maọbụ kwuo okwu n'ihu akwụkwọ kwukarịa gị, ijebere ya aja ije maọbụ ilibe ya amoosu. Ihu akwụkwọ a ga-abụ the next foundational nsogbu nye etu ọ ya bụ apụtasị na ndị gboo kpara ike na ezinụlọ a. Nọọ ike ahụ ndị gboo kpara bụ ife na-enye nsogbu na ngwuru ahụ. Ife a ka Facebook ga-eme ọtụtụ ụmụafọ Igbo n'oge na ọ bụrụ na o bidobeghị, na ọ bụrụ na o bidobeghị kịta. Ịpụtafe ife mmadụ tinyelu ọdụghọ gị mma, ụdị ife ahụ o tinyere adụghọ mma, kama ị ga-agafe ịkparịba onye ahụ. Enweziri ike onye ahụ abụghị onye maka esi ediri mmadụ ife, ome gịnị ọ chọba ife ọ ya eme. Mmadụ ibe ga-ekwu okwu na Igbo eji ezisa ozi, kama ị ga-achala onye ahụ kwuo nke gị, ije gwaba onye ahụ ajọ okwu. Onye ahụ ị na-agwa ajọ okwu, ị mara onye ọ bụ. Echi niile ịgbagharịba jụba kedu ife na-eme gị. Ifuru ihu akwụkwọ a, ịnọdụ n'ihu akwụkwọ a dị ike ekpele. Ọ bụrụ na ekpele ka ị na-ekpe, du ike ekpele. Ọ bụrụ na aja ka ị na-achụ, du ike aja. Ka o si ka njọ bụ nọ ndị ahụ unu chelu na ha n'ihu ha na ha bụ dị nsọ nsọ, dị ebube ebube, mana ndị ahụ ka obi ha ka wee gba njọ, ndị ahụ ka obi ha jiri nji duka unyi. Ifuru ihu akwụkwọ a, mana amarụ na ọtụtụ ndị mmadụ ji agụụ wee mabata n'ihu akwụkwọ a. Agụụ dị ife ha nọwa ife ọbụla a ya eme manyasị mebie. Fa amaghị onye nwụrụ ụzụ akwụ ya na-afịọ. Dị ike ekpele, dị ike aja. Tụsaalụ m ozi a maka na ọ ya abaala ya.